Nkọwapụta afa nke tata na-agala nke nwaanyị Ebubechukwu, Ebube for short, ezigbo afa. Ịghọtago? Ọkwa ibe gbasara Chineke, otu Chineke na nne na nna gị si eje ka ba na-achọ ịkọwapụta ebe a. Ịghọtago? I wee bịa ụwa wee bụọ gị na Ebubechukwu. Ịghọtago? Ebubechukwu kaba ji eje. Ebubechukwu na-akọvara, na-enye ebe aka. Ihe ọbụla gbasara Chineke bụ ibe ba kwetara na ya. Ọnya kaba na-achọ ịkọwa nne ezigbo afa. Then nke nwoke na onwe nye abụrụ Chibunna. Chibunna, ịghọtago na Chineke bụ nna, Chiba na-efe bụ nna, nna fa okwetago. So na ezigbo afa na o nwere nọọ nna nna. Ịma na nna ọbụla, mostly ezigbo nna, na-enyere ụmụ ya aka. Ọnya kaba na-achọ ịkọwapụta. Ịghọtago? Otuba na Chineke si wee nọrọ aka iji wee bịa ụwa wee bụọ na chi bụ nna. Ịghọtago? Na Chibe bụ nna ba. Ịghọtago?